ụfọdụ unu bụ ọgaranya tata bụ ebe nwakunu bidoro na ebe nwanọdụlụ nwakunu ụnụ wapụrụ. Ngwa bata na ka ngosi unu ebe mụ na mmadụ ka ya ka anyị gaa nụ ka ngosi unu ebe mbi. Ngwa nene mụ nọ na-eke ochemu Chikeme Ogwuejo na die Ogwuejo danya na-emu mgbabụ na-enwe ọkụ bebi na faya na-emu ọzọ adị m enwusi ọkụ ike mgbabụ nne mụ na mụ na-ajụ ngwa apụta ọmilo nwa bụ di m kọ na m gosi nwa m ka ya agwụ ofu ebuo ịtọ ofu ebuo ịtọ. Ndị na-amụta ahụ ibe ngwa na-amụta ka mkpụrụ n'ime ụlọ ka anyị malịwa anyị na-esi tata amawa anyị na-esiri oke iwe tata ekutecha mmiri igbo mmiri nwa na-ajụ arụ oyi ọ na-ajụ oyi rinne ekpuolu m n'ime ọba ọche m sị ka nje nwere ovu ji na-eji mekọta nri eri ọjọọ m na-egili ka ji nwa sịcha na line bụ anaghị họrọ na ya emetụ ya ka nọ ndị dị nana ezila ovu si ka nzorie nzo ka ọ dị ka avọ ya maka na ibe na-eme ọnya n'isi na-akpa akpa mụna avọ haliwe dịwe amala na pọpọ anyị ngwa n'ebe wee tinyewo m ji n'ọkụ arụọwo m ya ji ahwakwuowo oyi sef ibe ọkụ mere m n'ebe nwa ya tuo ekere ọkụ rụrụ m ọ rụpụrụ m ibe na-ekweli m egwu nwa ole nwanyị rụchasịa ji nwa kpụchasịa azụ ya rugbuo onye mma rugbuchie mma na amalire anyị na-eli tata kakara ife anyị na-eli taa na-enwadịghị bụ ji na mmanụ nri na ụkpaka na ogili akwụkwọ ụkpaka ma ụgba nke ọbụla ịkpọrọ ya bụrụ gị nwa na-ekiri vidiyo nribe kedu arọ iliteli ji na ụkpaka kedu arọ iliteli ebe ji na ụkpaka na ogili akwụkwọ na ụtazị kedu mgbe iliteli ebe ngwa m melie taa na-elie ka akpịrị gị na-ada n'ala ọkụ mere m ive nwe na-ene na-eji ahụ na-etest ka nke ọzọ nwa ada n'ala ma ebe ahụ dara n'ala bụ ebe nnekpa akịlịkọ na-atọgbu onwe ka ngwa anya bịa wee sinyewo m ite n'ọkụ ite m adịwọ m itinye mmanụ mgbe nwere mmanụ tinye ya gekwa m ntị ya eyere ha m mmanụ ahụ ọkụ oyi maka mmanụ eyele ya na-adịrọ mana mụ jọs mee mmanụ a n'ọkụ ka ọ dị na-atọbele ọkụ ịma nwoke o ji adị wee nwere ụkpaka ma wee anya ma alụbasa tinye ya ụtazị ibe niile na-etinye ya ogili akwụkwọ ka ọ na-esi ka ọ na-atọ ngwa na oyewo ebutuo mie ka m bugelu ndị bụ ndị nke m nri na-enye di m na nwa m nwaanyị ka balie nri na-enwe nwa m na-akọlụ m aka gbuo m na nri nwa nwe na-elike amara ụmụ m ka o yiri m nne ya negodu ọ na-elike ngwa ka akpịrị gị na-adara na ka m nwere na-eli ebute ụmụ di m mere aka dịka nwatakịrị nwa akwụ ọtọ n'ebe nwa ndị nke anyị mkpa nkịtị na anyị nche niile soro ile eji ya va akwachawa aka nwa m sikwu na ọ ya akwa aka ya na-abụ na ọkwacha ụwa bụ na ọkwara nke ọzọ mana okere bido nlili enyewu ya eji olie ndị ọ na-elike mụ nwee nwa olu nke m liwe o egwuru m tanị na ị na-adọrọ m mkpa na ọka nsekpulana ama m na nke anyị na-eme onwe anyị lichekwara n'ile kpughari mụ nọje elie ọzọ anyị lichere n'ile kpuli mụ nọ elie ọzọ ngwa ekiriche vidiyo nwere gwa m nri ọzọ anyị esi ndị ọzọ na-abụ nsi nne elie ka ọ na-agụ gị gwa m ya ngwa di m eliewo anyị wee na-enye nwa m o ji olisi aka ya na-ekpu ya ọ na-agụzi agụ amụrụ m na-agụghị mmanụ agụ neke ọnụ ya o di m nwa amaka okolo ọchịki ụmụ agbọghọ ọchịki